Nsukka lano dejeno una amagwa na ụmụ ọgbara ọhụrụ amaghị nke barụ n'obodo. Ọ bụ ya mere na ọtụtụ na-adaba n'ihe ọjọọ dị iche iche nke na-agba enya amụnyi bụ na ụfọdụ okenye nsọ alụ doro enya so atinye ka n'ihe ọjọọ. Ọtụtụ bụ nke emere ahụ n'enya ebe ụfọdụ bụ nke emere na nzuzo iji zere ọdachi ndị ha alili n'ala Nsukka be anyị ji wefute Otobo Nsukka. Ya abịa n'Otobo Nsukka ndị na-ege anyị ntị, anyị bụ ndị Otobo Nsukka gwakọtakwa ma nke ntaja anyị ntakwa orie asha orie ndị jere azụ orie ndị aganụ mere aganụ n'obiakwa ma na ntaba anyị ji ekwure okwu na-amasị ndị mmadụ n'Otobo Nsukka ebe Sunrise 96.1 FM radio Enugu mee mbụ na-enwetakwala anyị m n'ụchọrọ anyị na Radio Garden tene www.esbsenugu.com n'ugogumanyị na ahụ anyị mbụ na anyị nọ be elele anyị ndị Otobo Nsukka anyị kwadoro chim mbụ na-enwetakwala anyị na ichekukwe maite na Apple Store na anyị nọkwado mbọ bụ gidigba. Anyị nọ n'Instagram, anyị nọ na YouTube na ESBS. Ije na YouTube idemeghe na ESBS Enugu n'ovufutunu mbụ na ya na-ekiri ihe onyonyo banyere ihe ma anyị na-ekwu. Ịbịakwa na Instagram nke ọ bụ ya bụ nta na anyị na-eweta nunu ihe ọma dị iche iche. Mụ na onye nna n'olie nta bụ Eze Egwu Chidimma. Onye mụ na na-ekwu nta ma bụ onye isi anyị bụ Jonathan Agbo. Ọga Jonathan ka imekwe ndị Otobo Nsukka. Ndị Nsukka mgbe lilu na-anọdụ anyị na-asị unu ndị ejenu darin ahịghị na ọdụmga nkịta anụ ọ gbagotere na ebe nwaanyị ga-anọ n'isi oche a masị na ọdụmga anyị ji anụ ya anyị ga-anụ lego ma ọ bụ anyị ga-amụta esi enu ọ sị na setan bụ orie ndị afọ ijiri na asụ nta were orie onye a were eke na afọ dị n'Igbo Nsukka o nwere ụbọchị anyị tilere sị anyị malekara nke kacha ọ bụrụ na orie ọba na-eju kpọmkpọm orie Igbo eze ọ na-eju ọfụma anyị chọkwara orie ọzọ chọkwara sị na ebo ha eturu na-aga akacha orie ndị ọzọ o nwekwara orie n'ime orie ndị ọzọ dịcha mana ebo hụ kacha adịchie nne hai maka orie Igbo eze na ya na-ere efu Igbo a na-ere efu Hausa ekede be anyị anụ na ijege na ịmara gị sọrọ ọ bụ echicha ọ dịkwara afọ Okwutu akpụ bụ meke ihe echicha bụ na gbaba na mgbagada echiche ndugbu eje afọ ya bụ orie ọba orie Igbo eze a na-eje egotacha ihe ọfụma mana nke m na-ekwu bụ Okwutu hei afọ Okwutu na nri na-adịchie nne ọ dị m iri paraka n'Igbo Nsukka iri pakwara aka n'Igbo Nsukka ọkacha nri anyị na-eri dịrị anyị ọya ọkara ya bụ na afọ niile dịnụ mana ọ bụ ọkpampa mgbe aka enwetacha karịa bụ na ahụ opi na ọba ọ dịchie na-eri anyị si eche tugwa ọsọ ebudete ama m na ndị anyị ọkpa na elilecha na ndị ọzọ ha dịkwa eme ike mana ihe banyere nri na ndị anyị na ọ dịkwa anaghị oge dị isi maka na esikwere otu pio n'ọnụ so ga-ewere ofu ụbọchị ijere na igwe ma azịz na ịkparị kwụọ ya otu anyị jikwa nye ochie
ya bụ sọ iberichara ya anyị bụ sọ o tụpụrụ ya bụ sọ ya isi gomiti ga enyo na o nwere ihe gara iche ya bụ eji esi isi ya na ihe n'ozu banyere nri na-ewe ndị be anyị oge ama m ya bụ ejikwara ụmụnwaanyị be ndị anyị Nsukka kwa kwashiri ala anaghị alụ resh a na-esigide esigide esigide ihe ọ dịghị mmadụ gị ga na-eri ịhụ ka ọbara na-ezughachi onye na-esi ịhụ ka ọbara otupụrụ na-ezughachi na-ebido n'isi ụtụtụ ọ na-ebido n'oge maka na ọ bụ ihe a na-esi n'oge ka ndị ego na-agụ ee maka ibido n'oge niile esiri eti ji otupụrụ bụ ya na-akpafute ya wefute n'ihe ohere wefute isi mee iri na irigbe ime ọnụ nwere pint ọbara ṅara nta mana ọ bụghị abụ anyị ekwu nta na ihe anyị ji maka abịa nta bụ ihe a na-ekwu maka ibe ugwu mekwado ikesa agaga ụmụ nche ha ya bụ ihe anyị nwere nta ya bụ ndị na-ege anyị ntị n'ukpuzụta nso kunu mara ihe unu ati n'anya ọnụ maka ibe ugwu ha ma ọ ka dọị sọ n'ọdemagọị ọ bụ ihe anyị ebido mekwere sọ bụ ihe abụghị ha na-ebido mana na-ebịakwa na Baịbụl na Chukwu bụ ihe o jiri asụ ndị ụmụ Izrel gịnị bụ eji amaghị esi na ihe eji amaghị na amụma nwa izizi na ya ebughị ugwu ya bụ ugwu ha na-ebidoro mgbo merie bata n'ala Igbo ala Nsukka ya bụ ọga Jonathan asị m ndụma gụbụ okenye mmadụ ka esi ebugo ugwu gịnị obodo ibu ugwu ibu ugwu bụ ka ọ dịwara gboo ọ bụghị ihe taa bụ obidoro ọ dị gị ikwuru si na ijege na akwụkwọ nsọ a na-abụ n'ọdịnaya nne ọ bụ Chukwu onye wepụtara si bụ ibu ugwu ndị ojije dụrụ ha ya mara ndị bụ ndị nke ya ọ dị ga a na-asị na mmadụ mechere akụrụngwa maọbụ mechere mebete ihe onweme trademark ya bụ na Chukwu sịrị nye ndị a bụ ndị bụ ndị nke ya ma ya tiri n'ume ọ dịghị ndị bụ ndị nke ya mana o nwere ndị ọ tiri n'ume o wee sị na ihe ga-eji wee ma ha ebe ibu mgbe ọzọ pụtara n'Ijipt ya na ibu ugwu ahụ a na-ekwu okwu onye bụ ọdịgbara gboo tupu ha ejerete Ijipt n'ọdụ aga m ebe maka na oge ha na-alata ha si n'Ijipt afta na nwunye Moses bere ụmụaka ya na ụmụ nwoke na-alụ ụmụ na ibe ugwu bụ ihe ndị be anyị kacha ndị Igbo gaji ga-egwu na ha na-ati ya n'ọrụ ibe ugwu ahụ a na-ebe na ọ mtego nwere oge ejiri mmegide ngara aga na bereta ụmụ nwanyị ma na-emeride hụ na ọ bụ ka ihe kwuru a na-eme n'oyibo amatadị mmiri ga anyị matadị si na ọ baga uru ibu ụmụ nwanyị maka na ndị be anyị ga-esi matadobe na-asịrị na ọ bụrụ na ibe nwaanyị ugwu na ọgbasa ụdị ụmụ nwoke ọ bụkwa n'ezi ebere ha megide ndị oyibo mmadụ amara ma mekwome na enu abụghị eji ahapụ a mana ndị ụmụ nwoke bụ emekọtara wee ruo taa ama m na azaghị ịna ịzara ya bụ na mgbe o bidoro bụ n'oge Israel na-echukwu ọ bụghị ihe nta n'usoro anya ya n'ụlọ ọnụ ọga Jonathan mana asị na m jụkwa makwa ọga Jonathan ndị olebido ndị olete ndị kwesịrị ịbụ ndị a na-ebu ugwu ọ bụ sọsọ ndị ala Igbo sọbụ ndị Kristian sọbụ ndị Muslim ndị olebi ndị kwesịrị ekwesị ndị a na-ebu ugwu bụ ndị ụmụ nwoke ndị a bụ ndị si n'Israel
ya bụ ndị bidoro bụ ire mana ile anya ọ dịka ọ bụ n'izere ahụ bụ isi ji bido ndụ mana ndị mmadụ juru ndị mmadụ ejupụtara mana ọ bụ ndị Chukwu wepụtara si na ndị a bụ ndị nke ya na ile anya na Izrel na ya na-ebu ugwu wee ruo taa ile anya n'ala Igbo na-ebu ugwu wee ruo taa mana ọ bụrụ dịka na ijefu ụda ejefu dịka a ga-asị gị na ọ bụ ndị alakụba ndị ụka alakụba ma adịghị ebu ugwu ha adịghị ebe ele ha na ha mana iji wee mara iji wee bụrụ ụmụ Chineke ma ọ bụ dịka ndị agbụrụ aha a na-ekwu okwu enye mana o nwere ike mmanwa ọ ga-esokorịta jee ụka mana ọ ga-ebe iri ugwu ị ga-eme ka ọ dị gị ibe anyị na ọ bụgo ọ gara iche o solite ọdụ ụdagasị aka na-ebede erueta a na-ebe mana ihe m na-achọ ịmata bụ na ọ bụrụ na omume onye ga-akpọ anyị na fon na ọkpọ anyị ga anyị mara ma dịga ndị ihe mfu ma ka na-ebekwa ka esi ebe maka na ịmago na nwere oge ihe mfu nwere oge ha bụ Igbo Nsukka ha si na Nsukka ha na-ebu ugwu ma nwaanyị ji eleti ọdị anya na nyanwa ka ebemugwu na a ga-apalara ha ya papịrụ ha ewu a na-egburu ha ewu a na-emeri ya ihe na onye aha eje nọrọ ebe di ya di ya nọrọ na sọrọ ọ dịchara ọrịa ya n'ugwu ga-esolitegori na nwaanyị sọ m n'okenye ga-esolitegori ugwu ha na-eme nke ha n'isolite na-asị na ọ bụ na-enwantị ga-ghara ịma akwụ anya ma na-ebumen ọ na oge a na-ebu ugwu bụ ọ bụrụ na otu bụ ada otu ga-ada gị n'ebe ugwu ọ bụrụ na otu bụ ada na-ebe ugwu ọ ga-eruche 7 days 8 days na-ebe ugwu ugwu na-ebe ebe ugwu otubo na-ada before 8 days ahụ na ọ dagoma ya bụ anyị akpọ fonu nọmba anyị nwere onye na-akpọkwa nwekwere onye na-akpọ anyị zama n'onye ọ bụ onye isi ndị Otobo hello anyị na-adị na-ekwu I am the great Atam. Achọrọ m ka m tinye n'ihu na-ekwu okwu ugwu ma ọyị aka na-ebe ugwu wee rukwa echi a na-ebe ụmụ nwoke ugwu mana anyị ga-ebe ụmụ nwaanyị ugwu mana o nwekwe mgbe a na-ebe edo ụmụ nwaanyị nwoke ọ bụ ozighị ezu wee garuo n'ebe ya ugwu so n'okwu ibe ugwu ahụ adị mkpa otu unu si na-ekwu ya unu jisi ike na-ekwu ya daarụ ọga Jonathan a na-ekele masịta anyị a na-ekele unu isiwe na-akpọ eji m Enugu anyị kelee na ọkpụkpọ nke kpọrọ anyị ya bụ na mmanụ a na-ebere ugwu teruo echi na-ebe ugwu na ugwu adọye amasị maka ọya bụ eji oke zuru ezu ka o siri ekwu maka eburu ugwu ha mere o nwekwara esi ọ na-egbochi ọ na ịmaghị ebe ugwu na-enwe ndoka eshoyi na-ada izuru oke zuru ya bụ na ya akpọ ịnọgọma mgbe ebere ugwu ọ nọ ọmakwa m n'ụlọ ọgwụ ọ bụrụ sọ n'ụlọ ọgwụ a na-ebekwa mgbe ga-abụghị ụlọ ọgwụ nwere ndị na-akwa ọka ọfụma na-ebe ụmụaka nweta ndị eji mara ije ga na dịga na-ekwu egbe na nwere ofu nwoke na-ebe ugwu a na-achụ ya na eke anya dị ọya
Obemebu good. Mkpụrụ ụbọchị na-atọ na ọlechi. Aga m chọrọ ọsị ndị ọzọ. Ị n'ebe ọ bụ na ya na-eme ọfụma. Na-eji enwe ihe eji wee maa ndị ya bere uru. Aga m sị ha akara. Zam ka ihe n'ihu. Ọ ga-abụ onye ọbụla ịhụrụ karịa ihe gị onye Hausa na-ama na bere uru. Ọ bụ sọ o nwere oge gboo ahụ ndị ụlọ ọgwụ a na-eji egbu. Ọ bụ mma ahụ na ikiri echi na ikpogbu jere Nsukka je egbu. O nwechara nọ n'obodo. Nwechara ka ọyị n'ebe. Onwe ndị wee ka ha na ha ebemeghị ugwu na onye nwata akwakọrọ te n'ọbara agbakọrọ maka onwe ndị ọha betere n'ọbara agba nwantị na Ọ bụ ndị onye ga-amaghị obodo. Onye amaghị ebe. Nwe nke ọ bụ onye ọbetere tene ịma na onwe ihe na-atịrị n'ọnụ ihe ma ebetere ugwu. Mee mgbe gboo na amakwa ma na-atị ihe dị ọkwa. N'ọwọchaba bụ ebe ugwe wote asụ ka nwantị bla adachili ihe ji. Onye ọ dịka onye ọ ga-adịrị bụ nne ya ileta ya. A na-agbanye rọba dịka nwaọfụ. Wasabụ rọba a na-agbanye mana mgbe gboo na bụ ebetere ugwu n'onwe ihe a na-agba ya. Nwantị asị gị nne gị betere ya. A na-eke nwayọọ ka a na-apa ya apa eme nwa mgbe ha na onweta onye ya eke nwa nọ ya na-eke ọkụ n'ọgwụ a na-atị n'anya na-eme ka ọ chọọ mmiri ọkụ ha abụkwa mmiri ọkụ nke dagbara adagba nke dị yere n'ọbụ nke ụmụ nwaanyị bịa na-eji mmiri ọkụ dara ọfụma ewe buru ụmụ nwaanyị nwa na-amaghị ebu ụmụ nwaanyị ugwu na-ama isitere mmiri ọkụ were mmiri ọkụ ya na-awụ nwa esi ya na-ebuchiche onwe ka ha bụ ndị na-esi awụ esi ebuchiche eji mmiri ọkụ na ekwa eji emechere eteme ude mmadụ ejikwele na nke ụmụ nwaanyị na ọsọ ụmụ nwoke bụ ndị Chineke sesi bụ ewu ụmụ nwoke bụ sọsọ ya bụ na ibu ugwu bụ ọdịwara gboo dịka ọ dị na nwaọfịa na ọdụmgọdụ dịrị gawa na o wee ji mma nke nye si na ọ dịkọ gị ga-ibe mana ibu ugwu ahụ na ọ na-enyekwa aka ka ụmụ nwoke ghara na-evukọta ọya ya na ọ bụ ihe ọma dịrị ndị nlekwere n'ibu ugwu mana o nwere ndị Hausa na si na nke a na-akọ mba na odobeghị anyị idure m na ibu ugwu nọ na-emụta achọ obodo ịmana ogo ndị dịka ndị Igbo be anyị ha ije nleta ndị Hausa ebeghị mmadụ dịka ụmụ nwoke o nwere ihe ndị Hausa na-ebu bụ dị aga bụ ndị kwere na Kristian na-ebu mmadụ ole na-ezigbota ndị Hausa na-asị na ha bụ Kristian na-ebere ha ugwu na ha amago omume Today, 16th day of November 2025. Today is Sunday. This is another road that MNA been asphalted by the administration of Governor Peter Ndubishimba. Ga-agwa Peter Mba na-arụ ụzọ ebe a. We are in Old Airport Road by Fennel Street. I came to this area in the year 2000. That was far back then. Everywhere was bushy. In fact, anybody who asked to come here would just run away because it's a very bushy area. I was telling everyone that we are living in this estate before that. For me to be alive to witness this, that means I will be alive to witness more better things. But it's a good one. In fact, I'm so happy. I'm so overwhelmed with joy and happiness that finally, last, where that was rejected before has now become the chief cornerstone because it's a very good one. So no road here before? No road. It was so bushy. You'd just be walking inside the bush. But this good work he has done, I just pray that God will continue to bless him and keep him. And in the second tenure, I will come out personally and I'll be there to vote for him. This is the same phenotype.
doing a good job. He is actually in line with what our dear governor is planning for Enugu State. Thank you, Dr. Barrister Peter Mba. Really appreciate what you're doing for us. It has never been this good. It has never been this good. And I also thank you. You have eyes for good quality things. Good afternoon. Biko ka ebe anyị nọ. Penos. Okay, so ka ihe na-eme ebe a? A na-arụrụ anyị ụzọ. Ka onye na-arụ ya mara onye na-arụ ya? Peter Mba, ọ na-atry. So thank you. Ka ife mere igwe Peter Mba tata? Ya jisi ike. Ọrụ ọ na-arụ, ọ na-atry. Everywhere ọ nọ na. Jehova ga-agọzi ya mmaji kwuru mmaji. Amen. Na-ekwu na egwu Jumara ndị Nsukka bụ egwu Ijigida, egwu Zerash. Ọ sịrị ọ na-ajụ anyị sị ọ bụ gịnị mere ifu n'ọdụ nwatị ji atara ahụhụ egbu ijiji. Ịma na ijiji bụ efuji ọdụ ya na-achụ ijiji. Ọtụtụ ihe bụ o kwuru n'egwu ahụ na ihe maara na ya perere ọdụba anyị. Ndụba anyị ahụ a na-ekwu ukwu enye ọ bụ Igbo Nsukka bụ Igbo Nsukka ahụ anyị na-ekwu ukwu na-eme ka anyị mara na ihe ọma dịrị Nsukka. O nwere ihe mere na anyị na-akpọ ụdị egwu Ikorodoba. Ihe egwu Ikorodoba ahụ na o ụbọchị m na-akpọ a ana m eme program ọzọ. Alata m ndị anyị na-ebudoro wee sị na-akpọ egwu ndị Nsukka na ya na-ezi onye Nsukka ozi bụ na be ya na-ekwu ya bụ landlord nọsị ya chirigodo na ya gbachara egwu a ya na ụdị egwu na-ekwu ya na-eke ọghara kpochipụkwudo ya n'ụzọ ya na-etere onwe ya ya na Ikorodoba ha mere ọfụma n'egwu a na anyị na-abanyekwa okwu anyị jiri bịa ndị ya ọzọ anyị jikwara ige ha mmemme esi emege mmemme ige ya mmiri seremoni n'oyibo. Ige ha bụkwa ị ga-amata na o nwere oge mmadụ ga-enweghị ha ịmara emeride aghara si na ndị na-eji mara onye dịka ha dị mmadụ baidara n'ụwa a na-asị ndị eji mara onye dịka ha ndị eji mara onye ha ewere dịka mbụ onye ọ bụ o nwere ndị bụ n'ukwu osisi ewere uroko mara ha ọ bụrụ ha anyị ewere ala mara ha onye ọ bụ ewere ugwu o nwere ugwu na-efe ugwu ewere mara ya na ọtụtụ ihe ebe ejije wee bụgide ha a na-amata ihe asịsịa na-eme omume ọ bụ gosiri dere oge ọ bụ ma ha na-esofukwa elu ihe bụ esi mba na ya amakwa ka emere ka nkere ha gara ya na emechazie bụgide ha na mmadụ ihe wee ịmago na gị chi na-abụ ya mmadụ na-abawanye wee shi amụtakwa ihe ha wee bidozie na-abụnwe ha mana ọbụbụnwe ha ahụ na-abụchari ma otu beta ebuchara ugwu ịhụ mana otu gị ya niile na-asị na-aja afọ na ogbugbu mee ha ndị ha ọ jizarị wee ruo n'oru oge a ga-afụ n'obodo ebu ya asị na ọ bụ ọbọchị ya na ọbọchị bụ ana ka ebe onye ga-enwere gị ọbọchị na ya afụ maka na ọ ka bụ nwatị na o nwere ike ọ ga-anọrugo nwere ike ọ nọruo maka na oge ọ bụ na esi na-eme ụmụaka na-ape ka ọ na-akarị mgbe anyị enweghịta ọgwụ a na-ọga maọbụ eji eketa ihe akwama maọbụ sime wee wumeshi ọgwụchara
aga na-ekpọ ụbọchị emeriri ọbọrịdachi na asịnada atọnwana dịga m si mmatado ị na-echetetekwe ị na-ekwute na afọ a n'ụtụtụ na nwoke weta ji daa nwunye ya na-eshire n'oji nwere agba ya ojegomede egwevu ya saa na gịda agbara ya ha agụgụ ha na-edobekarị ebe mgbe echi dịka ọ na-erute ebe 11 a meriri ọkachara 1 na 2 na onye bụ onye isi afụta na-ekufute nwa ahụ na onye na-agba ha bịa na-etupụrụ n'okwu ya na họl na-anọfụta na nwoke na-agba ha akpọfute ha anya wụwa na ọ bụ onye gere nwa ha ọ ga na-awụ ha na a na-ajụ ese na-ajụ ndị na-agwụ ekwu ese a na-emerikwa ọdaba nwere ike na-asị na ọ bụ na anyị agara o nwere ike ya na-asị na ọ bụ ala edibeghị gara o nwere ike ya na-asị na ọ bụ ọmaba agara o nwere ike ya na-asị na ọ bụ nwe na-enye ma nwe na-enye gara ọ dịkwa iche n'elu ụwa na onye hapụtere nwere ike ọ ga-abụte onye atọrọ ya ọ ga-abụ onye jikọrọ onwe ya sị na ọ bụ ya na ọ bụrụ na emechere na-anwụde mmanya na asị na onye dịga ha bụ onye gara avọre ụtara ọzara onye ọbụ mana ọ naghị aza agha abụghị ma ọ bịara meme ihe ogbo ihe gịga ị mara a na-eweta a na-apata aja mmanya ya bụ galọn mmanya na-abụ maọbụ ofu galọn na ọkpụta ewu a na-akpụta abụghị okere ewu mba nne ewu dị amụ na ọkpụrụ anyị ihe si dowere ogbo ya ịma na ụmụaka na-enwekarị lọk a na-enwekarị isi ọma na ewu esuogide mmụba asịrị na ogbo ya abịa kere na ihe a ga-abụta eji gotere efe enweghị nne ya na ọ bụrụ na ọ dị ọhụọ bụ na-eme na fon na-ekpọ mmanya na fon so na ga-abụ na-eme na beku na ọ ga-abụ ha na-eme na beku ya na ekwentị anyị ka nọ na 090 727 59950 nke ọzọ sitekwara bụ 070 681 58029 ya na ọ bụrụ na ịchọ ịkpụkwa anyị anyị mara ka obi si dị gị maka na ohere adaka adịchara ọzọkwa anyị mana onye kpọọ ọ mara ma ọ bụ otu ahụ ka esi eme na-ebeghekwa site n'ibu ugwu ma ọ bụ site na ige ha anyị ma ma ọ si Igbo Nsukka bụ ndị nwere bụ ndị na-emekarị ụdị omume ahụ ya bụ na maka na o nwechekwara ndị ọbụ ha dịrị ime wesa na ha agamata nwantị adị ime ha ma amaleghị nwa agama ha na ebe ihe ime ma omume ha ekure mete ha na-ekwu n'okwu ya bụ na n'aka na agụda ha ka na-eche na amụma nwa ememe n'usoro omiko ọ na-agụkwa na ọgụgụ ha na-agụ bụ nke ndị ụka na-emezi ndị ụka na-bịa bere ha ndị mmadụ dịgide ha debe chere weta obere akpa awụ ya na-ejetụta obere nwa matakịrị ihe saa gị weta ofu oweta na-edobe asa weta na-edobe o wetaziri ugboro atọ na-asịkwasa wetara onye nke ya zuru ebe ma bụ atọ dịka ha kwugolitere na aga bụ onye gara nwa na ọgụnwa ha na-aga na onye ahụ kpụta ewu na mmanya na nwoke nwe ụlọ eji daa ji na-esigide iri ji bụ anyị ji eme
anyị jighị akpụ eme na-asụra nri na nwoke na-edere dịka onye na-agha dị ịsa ka ya jee gụma agaga na-ekute nwa ahụ na oje chọta ose ya ya bụ ose ọjị alligator pepper ka esi akpọ n'oyi nye nwoke atama gbu ya ogbu onye n'ọnụ niile charara na otiwe maka ọ na-ahụ nọọsụ na ọsọ ogbu onye nege ya na-eme bụga gị ga-esi eme na ya adụba onye obi umeala na ya ga-achọ okwu na ihe ọma bụ ihe ya nọ n'ime ya na ihe ọma ga-abịara gị na-ete mgbe gị ejele na ga-alụrụ lata ma oge na-eme gị na ị ga na-eje eje abata gụọdara ọnụ kwuchere ọnụ ihe dị oyi na ndị ọjọọ ama egbu ya na ya arileche na nwoke agatakwa nọ ga ha nwoke ụbọ ọ na-asa mana nna m nwụrụ na 1973 maka na agatakwa mmadụ onye m gwara iri ụwa ndị ọ gụtara na-agatakwa mmadụ ha ya na-azakwa ha nna m ha na-agara gawa ya na ọ dịkwa onye n'ụzọ ụka okwu a na-esete wasa na ihe ahụmata onye mụrụ nwa nke ọmụma nwa ka o siri agabiga ije na ya bụ mgbe a nọrọ amụma bụ a na-eke labor room ọ mụchara ọfụta ọsọmba n'ihe ọ kwọrọ na ya bụ ụlọ mgbe a na-amụ nwa peka n'ihe ya ga nwa bụ somoto chukwu o nwere ike okwu meghwane na-eji eje abịa sị mba na ọ zakọghị ha na ya ze ha na nna ya na nna nna ya bụ ogbo ihe lụarị ya n'ime agụ ihe nwa ntị ụdị eze si na awụ onu mebụrụ ọ chọrọ ya bụ ọkadọghị ka a hafụ na ndịkwa ka ọ gere ha ọkọghị ka a hafụ na onye mụ na nwa ọgụme ha ya maka ọ ya bụ ya na ihe bụ ihe mara ihe o jegoro mgbe e jere amụ nwa dịka m si matadowo ndị ogbe anaghị agụ nwa ya na ọ bụ nwoke bụ ọbịa mana ihe na-emezi nwa ọsọ abụ na-anasị na ihe a chọrọ ka ọ bụrụ ha ọ bụrụ na ọ bụ na iru ọma na unu ekwume na iwere maka na ihe gasịrị kwụrụ bụ na ọ bụ ahụgọ na ịha mmadụ nsogbu na-eji achọ m ezigbo ha si na m na chimuso chimuso ahụ maọbụ chiọma maọbụ chidimma ịhụgọ na chi ya dị mma mere ejije ihe ezigbo ha ọ bụ ma ga-eji gbanyere ha nke ha agaghị ọma maọbụ mmadụ ile amaghị nke ụka ka ebetere akwụkwọ abịa weta na-aga ma were ha tụkwasị mana ya na-eme ebu naanị kwume ekwu so na ọ ga-esi dị ha ndị ga-aga-esi mee na ha ekwekọrịta ọ nwere ike ekume nọọsụ esi ya na ha abụrụ aha na o were ọzara ọ ga-enwe bịa na oke ha asị obodo ha aga na-eke ha ya bụ na nwọsha adịghị m agụgụ oge gboo ya bụ ụmụ ntị wọcha bụ a na-enweta ha 7 ihe 7 ihe 3 n'ogema mgbe agha na were ole ha onye na-ekpo iche ụha ụsị na ya mụkwakọrọ ọzọ ịbịakwa o nwere nke a amụmata ndị bụ na ya dị gọmanaghị ha ndị be dị gọma ha ndị nwunye gọma ha mana nke kacha mkpa bụ oge ọbụ anọrọ n'etiti obo anọkọta evute nkwọcha agụcharịta ha ate nwantị mmanya n'ọnụ ememe usoro anwụrị ma akpọmelu orime o nwekwa nke na-asụ ụsọ ụka ndị enye akọghị mana ụka ndị ejọ mmadụ kpara aka aga nte egbuburu nshetiri n'ọjị mme mmadụ atịrị ihe tee na mmanya erite ya ọzọ ọ ga-abụ onye mụta nwa nke ihe agara bụgodere onwe ya ha tụpụrụ onwe ebe nke onwe onye na-edute onye abụghị onye nke na ọ bụ ezinụlọ kpamkpam mgbe ihe na-aga ha na ndị agbata obi bụ ụmụnne n'okwu agwụkwa
onye na-emaghị asị na abịa ekpọrọ ndị daga na eshi nkwa ndị Nsukka alatala gị ori ọba alataghị ha ori anụghị m ga-akpọrọ anyị sọsọ ofu onye kpọrọ anyị mana ebe ọdịle na anyị ga-anọ maka anyị ga-anọ n'ụla anyị na-asị na anyị jikọtara ihe ọnụ kwa na ya nọ ma n'ụla na ọga Jonathan a na-enye ndụmọdụ n'okwu onule a na-enye na-eshikwara ọbụ ndụ na ọ bụghị ọnwụ ya bụ ntikọrịta eshi ọ bụ ndụ ya na ọ bụrụ na ịmụta nwa unu mara ga-aga-esi bụ mma ezigbo ya na ịha mmadụ na-eso anyị ayakọgo ogbugbu ugwu na ọ bụ ihe e wetara nye anyị ma anyị abụghị asịrị na Chukwu bụ nye akwụkwọ nsọ sịrị anyị na ihe a bụ Chukwu sị na ya ga-ama ndị bụ ndị nke ebidogodo nri mana ịma na e nwere circumcision of heart nwekwa that of the flesh nya nke anụ arụ na nke mkpụrụ obi nya na eri Kraịst bịazi ihe anyị na-ekwu okwu ya nke mkpụrụ obi ọ bụ eziokwu na nke anụ ahụ dịkwa mkpa na nke kachicha bụ mkpụrụ obi mmadụ circumcise ọ bụzi nke gboo ya na anyị na-ekele nne gị anyị na asị emecha ndị na-ege anyị ntị na-eme n'usi n'ọkụta anyị nụtara ihe anyị kwuru kpọm anyị n'ekwentị na-abụ kwado Nsukka alano dejeno unu amagwa na ụmụ ọgbara ọhụrụ amaghị nke barụ n'obodo ọ bụ ya mere na ọtụtụ na-adaba n'ihe ọjọọ dị iche iche nke na-agba enye amụnye bụ na ụfọdụ okenye nsọ alụ doro enya so atinye ka n'ihe ọjọọ ọtụtụ bụ nke emere ahụ n'enya ebe ụfọdụ bụ nke emere na nzuzo iji zere ọdachi ndị ha alili n'ala Nsukka be anyị ji wefute Otobo Nsukka